ọ bụrụ oge mmadụ nọ n'ụwa biri ndụ n'ụwa bụ ihe na-ekwunu kama ihe onye ahụ mere n'oge ọ nọ ndụ. Nke a bụ akụkọ bụ nke a na-akọkwasị n'isi Lady Patricia Chika dibịa Ugochukwu Ada Chief dịka a na-akpọkarị ya site n'aka ezinụlọ ya bụ onye nke eniri ozu ya na ngurube di ya nke dị na Uruezani Village Alọ n'okpuru ọchịchị ime obodo Idemmili South. Onye nta akụkọ anyị bụ Ifeọma Ọkigbo onye nke chịkọtara mmemme enimozu ya ga-ewetara anyị ya bụ akụkọ dịka o kwuru wee sị na anya bụ ihe mmemme dọtara ndị ukwu nọgasị na ngalaba ọlụ dị iche iche n'ime nakwa na mpụga obodo Alọ. Patricia Chika dibịa Ugochukwu onye nke nwụrụ ka ọ gbasịrị afọ 81 tupu ọnwụ ya. Ọ bụ onye otu nke Kristi, onye otu ndị St. John International, Father Tans Iwene na otu ndị ọzọ dịgasị iche iche. Ọ bụkwa onye nke lụrụ ọrụ dịka nọọsụ na onye na-anakwazi nwa. N'okwu Chukwu ya n'ụlọ ụka St. Mary's Alọ, ụkọchukwu Paul Nwankwọ gwara ndị otu Kristi ka ha ṅomie ndụ Jesu Kristi onye nwụrụ maka ihi anyị ka o wee dịla anyị na mma. Ọ gara n'iru kọwapụta Jesu onye bụ ụzọ, eziokwu na ndụ, ma gwakwa ndị otu Kristi ka ha na-ebi ndụ umeala, ndụ ime ọgọ na ndụ ịkwụba aka ọtọ ka ha nwee ike ịbata n'eze. N'okwu ha, nwa ya nwoke bụ injinia Martin Ugochukwu na ụmụ ya na-abụ barista Amuche Chidozie na dọkịnta Nkiruka Akabuike bụ ndị kọwapụtara ọtụtụ ezi ndụ nne ha biri, bụ onye nke kụrụ nnukwu mkpụrụ n'ime ha, bụrụkwa onye biri ndụ ekpele ma yọọ Chineke ka ọ nabata ya na ndokwa. N'ọgụ ya nwoke bụ onye isi ụlọ ọgwụ Chukwuemeka Ọdụmegwu nke dị na Amakụ bụ dọkịnta Josephat Akabuike kọwara ọgụ ya nwaanyị onye jupụtara n'ịfụnanya, onye nlekọta na onye ma Chukwu ọfụma, ma gaa n'iru kwuo na ọnwụ ya bụ ihe mwute nyere ha. N'okwu ya, onye bụ Episcopal Vicar nke Nnobi Reverend Father John Bosco Ezika na onye ụkọchukwu nlekọta St. Mary's Alọ bụ ụkọchukwu Christopher Izum kọwara ya ka onye ma Chukwu ọ na-efe ma yọọ Chineke ka ọ nabata mkpụrụ obi ya. N'okwu a gwara ndị ABS, Igwe Ojoto bụ Igwe Gerard Mbamarụ gbazikwara ezinụlọ nke ọ rapụrụ ume ma gwa ha na mama ha nọ n'aka Chineke. Nwanne ya nwoke bụ Maazị Emmanuel Mbakwe kwuru na ọnwụ ya bụ oke ihe mwute nyere ha, na nwanne ha nwaanyị jupụtara n'ịfụnanya, ndụ ebele na ndụ ekpele ma yọkwazie Chineke ka ọ nabata mkpụrụ obi ya. Akwamozu ya bụkwa nke dọtara ọtụtụ ndị ụkọchukwu nke gụnyere bishọp mbụ nke Nnewi Diocese bụ Bishọp Hilary Ọdịrị Okeke, ụkọchukwu 46 ndị otu John International, Igwe Alọ bụ Igwe Collins Ebele na onye otu ya bụ Igwe Ojoto Igwe Gerard Mbamarụ na Sinetọ Victor Ume. Ọtụtụ ihe ndị pụtara ihe bụkwazi ndị enyi, ndị ikwu na ibe, ndị ọgọ bịa nọnyelụ ha na akwamozu, mmanwụ ijele na egwu ọtụtụ dị iche iche bụkwazi nke merubelu mmemme ahụ site n'Alọ. Abụ m Ifeọma Ọkigbo maka akụkọ ụwa ABS.